biri n'ụwa a ga-ejideta gị echi. Ịbụ nne onye nna n'ebe a na-asịla nwaanyị isi ime ala. Don't drag a land. Ị na nwaanyị isi ime ala n'ụzọ na-ezighị ezi, onwe ọzọ onye ọzọ ga-ala n'ala nke gị. Mmadụ nye gị ego agbachikwala ya na-ekwu onye ahụ ego. That is why most of people enye ha 1 million sa were mee business within 1 month or 2 months ego agbari ha n'aka. Iche kicha in the spiritual realm enwere onye ji ụgwọ n'ụwa gara aga ga-akwụ ụgwọ iji ka iwu n'onwe gị. Our father is lying down here. Ụmụ ya gbara gburugburu iji kwa ya edola ya n'udo. The life he lives will dictate the future of his children, will dictate the future of the family. So ndụ anyị na-ebi n'ụwa bụ isi anyị na-esi. Igbo onye ahụ gafee ebie gị ọnụ, onye isi agafere, onye arụ ala gafere. Igbo onye bụ abata na-esu okpuru ka esu. Igbo onye wapụta ịbụ nwaanyị alọpụta gị na family udo dị. Give a lot of family to your mother. I could remember, madam of 5 boys in the family. The 5 boys next year can offer free name. Nena na nene hand the mother. Uno the Koranotu. Uno the CK. Uno Maziaba. We never call your jaw. We never call your mother. We never call your mother. The baby then. About you, my Kalabata. Maraye. Ophonia got the life for long wine. Ophonia alone at Cherubim. Ofoya Anglican Church, the family was Asiala. Problem Adela na family. What I'm saying is the reality. It happens to different families here. Only choosing only choosing alone Anglican Church. Only deeper life and only charity. But that's one of the Chineke kind of thing. E were le jo tira yo bara. Umunne mama. Love said as a melalo.